ezi bụ otu n'ime anụ enwere ike ịkpa n'ụlọ. A na-azụ ya azụ maka oriri nakwa iji kpata ego. Ọ bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ ekweghị iri ya n'ihi na dịka ha kwenyere ọ bụ anụ ruru unyi. Ụfọdụ gụtara ya n'akwụkwọ nsọ ebe Baịbụl gosiri na ezi bụ anụ ruru unyi, eji ya na-ama atụ anụ ruru unyi, nke bụ na ụfọdụ kwenyere na ọsụsụ udene bụ anụ rukarịrị unyi karịa ezi. Mana ọtụtụ ndị mmadụ jikwa n'otu akwụkwọ nsọ ahụ wee hiwe isi n'ikweta na dịka akwụkwọ nsọ kwuru n'akwụkwọ ọrụ ndị ozi na Chineke eme n'ihe ndị a niile ka ha dị ọcha mgbe mmụọ ozi na-agwa Pita okwu. N'ụbọchị taata anyị ga-enebanye anya na etu esi azụ ezi, maka na anyị maara na ọ bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ ekweghị na-eri ya, mana ndị na-eri ya karịrị one nwere ihe eji eme ka nkụ, nke bụ na ọ bụ otu anụ dịka ndị mmadụ kwuru ọ ga-abụ atinye anya o mee ka ezigbo anụ dị n'ala Igbo. Dịka e kwuru ọ anụ ọcha, nke bụ na ọ dị butekewe nsogbu n'ahụ, ihe dịka nsogbu a na-enweta na ịta ihe dịka anụ ehi nakwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. N'ụbọchị taata anyị ga-enebanye anya etu a ga-esi zụọ ya bụ ezi wee zụpụta ihe, usoro ị ga-eji soro na ụmụ ihe ndị ọzọ gụnyere n'ịzụ ezi. Sonyere anyị n'ụbọchị taata ka anyị gaa n'ihu n'oge mmemme anyị. Daalụ. Ọ dị ma anyị ga-aga ka anyị tinye anya n'ihe mbụ mmadụ kwesịrị ime ma ọ bụ onye na-abata n'ịzụ ezi kwesịrị ịmarụ etu a ga-esi bido ya na etu a ga-esi mee ya bụ ịpị ụkwa ka apịpụta ihe. Afọ m bụ Chukwuma Ibekia, ahụ m onye Ọlọ Village na Nọgụ dị na Dunukọfịa Local Government, Anambra State. Gịnị ka ụbata ime ọhịa ebe? Abụ m onye ọrụ ugbo and ebe a bụ ebe anyị fụrụ ana sara mbara ga-abụ ọrụ ugbo anyị chọrọ ịkọ. Ịbịa n'ihe dị n'ịzụ ezi, ịgwa gị eziokwu, ọ dị mma maka na ha na-amụba ọtụtụ rinne. Enwe ike ịchọ ọbụla onye na-emebere ya, a na-amasị anya jee ka ọ mụọ ya, ọ ga-ebidozi ya bido na ndị obere ndị aka hara ara, o were ofu oke, o weta ofu nwunye, o wee na-amụ ya. Ha tocha, ha na-amụ ụmụ rinne. Nke a kịta mụ ụmụ 10, nke nwunye anyị na-akpụ ya elefant, ọ mụrụ ụmụ 10. Ugboro ole ka ha na-amụ ụmụ n'afọ? Ha na-amụ ụmụ ugboro n'abụ maka na afọ ime ha bụ ọnwa 3, izu ụka 3 na mkpụrụ ụbọchị 3. Ndị nke emego ọnwa na-abụ n'izu ụka na-abụ. Oke, ndị nke ọnwa na-abụ n'izu ụka na-abụ. Kedu mgbe ọ na-abụ ezi ruo atụọ ya anyị ibido mmụọ dịka ezi amụrụ, ka mgbe ọ na-ebido ịmụba? Anyị na-ahapụ ha ọnwa 8. Oge onwe mgbe ọ na-eru ọ chọọ ịnabata nwoke, nke izizi bịa, nke ndị oyibo na-akpọ ostrich cycle, nke izizi bịa ịhapụ ya. Ọzọ nke abụọ a na-ejikwe ka ọra wee na-enene, maka na nke na-elijuru afọ arụ adịrọ ịtụọ ya n'oke ọ gara onye gị ụmụ rinne. So a na-enyejikwe ha afọ ọfụma, nye ha ihe arụ ha chọọ ha tupu ịtụọ n'oke, maka ọ bụrụ na ihe hapụ ya ị naghị enye ya nri, o nwere ike mee afọ na-abụ ma mịa nabata na ọka ọdịna, mana ọ na-eripụta arụ, ọ na-eto ọfụma. Ọnwa 8 tụọ ya n'oke. Ụmụ ihe ha na-eri, gwa anyị ihe dịka ị kwuru nripụta ha, kedu ihe pụrụ iche ị na-enye nka? Ụlọ ọrụ ebe ndị na-arụ mmanya, ihe ha na-ewufu ha ji arụ mọt, anyị na-azụzi azụrụ ya, anyị zụrụ akị, anyị were akị apacha anya mmanụ,
nke a na-awụfu awụfu ya ka anyị ji eme ya anyị weta ya anyị wetazie ma ntụ ọkpa ama na ayọcha anya o nwere nke na-apụta na ya aja ọkpa ahụ nke fọn anyị jikwa ya alụ maka ọ bụ protein kama na anyị weta nke ahụ anyị na-ebu ụzọ ghee nya eghe anyị ghechaa nya eghe tupu anyị wee banye ị na-anya ihe a bụ nri ya ihe eji wee lụọ mọtụ dị ya ihe a bụ ihe ọkpa akị dị ya ị na-anya ebe a ihe a bụ Igbo na-akpọ aja azụ kama a ga-eme nwụfu anyị weta ya anyị kwọkọọ ọnya ọnụ kwọrie anya akwọcha anya ọ na-adị ụmụ ezi mma n'ara ya wagharịa nne ha takwa azụ ya na-eso a na-eme ikodo ya na a na-agwọkọdo ya na nne ha banyezie ya mmiri ebe anyị si pụta ndị nke anwa ka a na-akpọ winners ya bụ ndị a napụtara ara n'aka nne ha ndị nke obere anwa ha tolitewezie ndị nke ka a na-akpọ growers fọbọ nwa ịtọ mgbe mara ihe ị na-eme maka uto ha ya na-agbago onye chọrọ ịba na ezu ezi ọ dịpendị ka karịa ọka o si madebe ihe gbasara ịzụ ezi ụfọdụ na-achọ ibido n'obere ọ bụrụ na ịmabụ ihe ncha anyị na-agwa onye ahụ ya bido na ndị obere ka ọ wee mụba ya ndị matụgocha anyị na-asị ha bido na nke a maka ọ na-anọ ọnwa ise ha tụwa ime ha tụwazi ime anwa ịhụ na o mee egbuzi oge wee na-eche mgbe ha ga-adị ime site n'ọnwa ịtọ ruo n'ọnwa asaa na growers mana ọ bazie n'ọnwa asatọ nke mgbe aka akpọsa guilt ha adịgo nkwadobe maka ịtụ ime atụchago ha n'oke ha niile bichi ime a na-echezi mgbe ha ga-amụ ihe ọbụla na-akwado ha akwado na-enwe ọghọm ya na ya so ya bụ na dịka ọ dị na mmadụ ọ dịkwa n'ezi anyị anụla na ezi na-amụ ihe dịka 10, 12, 15, 12 nweziere nke anyị fụrụ mụrụ sọsọ ụmụ na abụọ anwee jụọ kedu ebe mmiri si banye opi ụgbọgọrọ etu a ka nye si wee mụọ nye mụkwara ịbụọ mana abịazi ime nke ịbụọ nye tụ ọmụ 13 13 maka ha etochaba wee tụrụ ime onye ka nji wee sị gị na a na-akwado ha akwado ka ha wee tụọ ime ọ bụrụ na nwoke nwakpuru ya etu a ndị mmadụ na-erepụ mmadụ repu dịkwa anụmanụ ị ga-akwadochaba ha akwadocha maka na ịma aka hapụ ha dogodo ọnọdụ ofu ebe ka ha na-eto ọ tụrụ ime mana nke a kịta na ọ zụcha nke anyị na-ahapụ ha izuụka 6 anyị napụ ha ara anyị napụ ụmụ ya ara kwadozie nri dị iche anyị na-enye ụmụ ya ka ha wee na-eto nte kwadokwelu nne iche nri nke ya o rie enye ofu izu ụka enyekwa ma mkpụrụ ọgwụ enyere ya aka ka arụ ya wee nọchite ọfụma ka agụụ na-agụ ya ihe niile arụ ya chọrọ ka ọ na-erifute ya onye orikwa enye izu ụka na-abụ tupu atụọ ya n'oke maka dịka ikwu oru ha na ihe gbasara ụmụ ya ọ maghị onye nwe oru mgbe iji anwụkwe kedu etu esi eme anyị na-ede ụmụ ya ka egbe nke a mụrụ eri nke nwunye ọ mụrụ eri so na anyị anapụgokwe nye ụmụ ya nye hapụrụ ofu izu ụka orichi arụ enye ọgwụ ya wepụrụ ya okpo nye ọgwụ ma akwụkwọ
o ga-eji wee richi arụ ma akwụkwọ ọbara anyị gbutechara nyecha ya ọ nọkwa izu ụka na abụọ tupu etiezieri oke mgbe o richigo arụ anyị na-atụba anya na ọzọ ọ ga-amụ ya wụ 12 ma ọ bụ 15. ịchọ igbudo nwa ị ga-eji nwayọ n'azụ ụkwụ efu na obere ama ị metụrụ nwa ya aka na otie nri ya bịa mana ị nwere ya n'azụ ụkwụ ịfụ ka ntị nwere ya n'azụ ụkwụ nwere ihe ọnya ezi mbụ anyị tinyere wụ na April 14, 2017 ndị nke anwa ebe anyị si nweta ya anyị bịa zụọ ọnya fụ na ọ nara enye anyị ihe anyị chọrọ anyị kpopụ ha niile tupu anyị wee nwetazie nke anụnwa wụ a cross between large white and landrace efu ogologo na muzzle ya ọ nara eme abụbara nne and ọ na-abụkwa ụmụ and ọ maara azụ ụmụ ọnya nke na-akpọ good mothering ability ọ na-azụ ụmụ ọfụma ọ dị mkpa ị na-arọpụta ka ị mara ụdị nke ị na-arọ. Ọ dị mma enwe ofu ihe a na-ekwu maka iji anyị chọrọ ịjụ a na-asị na ọ na-abụ agụụ gụọ ya gụfere oke ọ tagbuo ụmụ. Ọ dị ụfọdụ na-abụ na agbụrụ ka ọ na-esi ụfọdụ na-abụ ihe i nyere ya enye maka na ị na-anya ụfọdụ na-anụ na ọbara anụ na-adị ha mma n'arụ ụfọdụ ebute ọbara anụ esiri esi ewere gwọkọ na n'ihe anya ha isi ọbara nwa ọgụvịa onwezie nke mee hedịrị ọ tagbuorie kama na ọ bụrụ na ị na-azụ ezi ya na-agwa onye ọbụla na-azụ ezi bụ ezi gị rie nwa ya kpụtụ ya n'akụkụ nyụgbuo anya mma ka ịma ma osi gị n'aka negharị anya ihe ị na-eri ị na-enyezukwu ya ọgwụ ọbara ya na ihe na-enye ọbara akwụkwọ ndụ na-enye ọbara nri na-enye protein ọ dịkwa ya energy ọ na onwerekwa carbohydrate for energy ihe ọ bụrụ na nri na-enye ya dị mma na-ezu ezu ịtụkwa ya n'oke ọzọ ọmụkwarie lee anya ọ bụrụ ezigbo nne mana ezigbo nne dị n'ezi agụụ niile sọkwara ya na-agụ ya n'elu ụwa o nwere ike iri nwa ya kama ya ma nye nye ya ara. Ụfọdụ n'ime ihe anyị ma bụ na ọwụ anụ na-egwu iyi bụrụ anụ a na-atụ egwu na agụụ bụ ya nwere ike taa onye nwe a na-akọrọ anyị ụmụ akụkọ aha ya ekwetacha biko kọtụrụ onye na-ama ha ihe gbasara izu ezi. Nke mbụ bụ na ezi bụ anụ na-adị ezigbote ọcha. Ele anya na ebe a efu ebe a nsị ha dị ha ma edine ya ha ga-eje chọọ ebe dị ọcha dinere ebe ha na-anyụ nsị dị iche na ebe ha na-edine ọ ihe dị na ezi. Ya bụ okwu na ezi ka dị ọcha gbagbujuru anya dịka ahụ dinta nyụrụ n'elu ụkwụ na-agba ijigharị ngwa ka ọ kọwara anyị ọfụma. Ofu ebe ha na-edina ha ma edina ebe ha na-anyụ nsị ha gaa ebe dị ọcha. Mana ihe na-akọwara anyị kịta dịkwa iche n'ihe anyị na-agụta mana akwụkwọ na ezi na-eru unyi na ebe na-adịghị mmadụ ebe ruru unyi. Ị na-anya ebe a ị ga na-afụ sọsọ nsị nke nne ka ị ga na-afụ eme afụ osi ụmụ nsị ọbụla nwa ya nwere ọ ga-eri wee na-edobe ebe ọcha. Ya bụ iru unyi adịghị mma na mba ọcha ịnyụ nsị ebe a ka ọ ga-eje nyụọ ị na-anya fụ na ofu ebe ka ọ na-anyụ nsị then obi ebe odinere ụmụ ya nyụrụ nsị rie enyi sọsọ ebe a ka ya afọ na-anyụ nsị ebe ọ nọ kịta efu ya ọ na-anyụ nsị kịta mana o si ebe a wee pụọ ebe ahụ
I don't know going to bedroom toilet. Wiki no si ebe ọkịta wiki. Anya nọ na ezi na-amụ ọtụtụ ụmụ ya bụ na izu ezi bụ ihe mmadụ ga-enweta ihe n'ime ya mana amaka osi na dị ị kwesịghị itinye aka n'ime izu ezi ma ọ bụ ihe ọbụla a na-eme na-enweghị ezigbote ọzụzụ maka ịgbanahụ ọghọm na mmakwara. Bụrụ dị ka ezi na-atụ ime ọ na-abụ oturu asị na ike agwụ n'aka. Anyị na-eji ara abụọ ya na otu gị ime ise na ara abụọ. Ọtụrụ ntụ ime ise na ara abụọ asị na ike agwụgo nke ya. Anyị nara asị na ike agwụgo na anyị enebeghazili anya maka nwa ọ na-amụ. O nwere ike nwa nke izizi ya anyị na-afụkarị ebe a bụ between 8 and 10 asatọ ya na 10 ka ha na-amụkarị n'ime mbụ. Onye amụzi ọzọ kịta o nwere ike ọmụọ 12 ọzọ ga-amụkwa ọmụọ 14 ọzọ ga-amụ ọmụọ 16 ọ nọkarịrị ọmụdị 20 mana mgbe ọ ga-amụchazi ya no anyị nwego ebe anyị si zotie ọ mụrụ 23 23 mana ihe anyị na-ene n'anya ọ bụrụ na ọ gakọta n'iru gabazie azụ anyị ma na ike agwụgo nwudekwe. Anyị na-akụzi ma ndị ọrụ na-alụ ebe a ana m akọwalụ ha usoro ihe niile si aga na-agwa ha ihe mere ihe nna-eme ihe ọbụla nna-eme maka na anyị na-ewe na o nwere onye ga-alụ ebe a tutu ọnwụ ebe ọzọ ọ ga o were ihe a kụziri ya wee na-aga ka ụmụ Igbo na-amụta etu esi eme anụ ezi white meat ya na anụ ọkụkọ nọ n'ofu ụgbọ and ihe anyị na-azụ ebe a bụ ihe a na-akpọ lean pork. Anyị na-ara azụ ya ka ọma abụba. Anyị na-enye ihe kwesịrị ka enye odo arụ buo mana ọ yara ọma abụba igbu anụ ya ọ dị ka anụ efi. Otu ihe anyị chọpụtara na ebe Maazị Ibekwe na-azụ ezi bụ na ọ na-edewe ọcha n'ụdị pụrụ iche nke bụ na n'ihe niile anyị na-enọrọ n'ime ebe ahụ enweghị mgbe anyị nụrụ ụmụ isi ndị ahụ anyị na-anụ n'ebe ndị ọzọ na-azụ ezi. So in the next 3, 4, 5 months, they would have added some 10 to 15 kg. Ogo dịka onaghị na-ekwu ihe dịka ego na-eke nwere ike 20 something thousand. maka ofu. Because no okay. Maka na oke. Oke nke ndị ahụ nne ya bi? Bịa eyi ka afa Mgbe ezi ka ime. Ezi ka ime. Ezi ka dị kwọjọ. Ngwan, bye bye. Ọtụtụ ndị mmadụ anyị jụrụ ajụjụ ekwuona na ihe gbasara izu ezi na-enye ezigbote ego nke bụ na onye ọbụla chọrọ ihe ọ ga-eme dịka nke ndị oyibo na-akpọ part time ma ọ bụ na ị chọrọ itinye anya mesie ya ike bụrụ ihe iji mere aka ọrụ. Ọ bụrụ na ikpebie izu ezi ama m na ego ga ama mfu ma ọ bụrụ na ime emeti ọfụma. Ya mere anyị ji na-agwa ọtụtụ ụmụafọ Igbo ebe ọbụla ị nọ biko tinye anya ihe gbasara izu ezi. Ọ bụrụkwanụ na ị chọghị ịzụ ezi ị nwekwara ike ịzụ ma ewu ma ọkụkọ ma torotoro ma azụ ihe a na-azụ ka nkụ. Ihe anyị na-agba mbọ bụ ka e nwee ihe oriri ọkachasị ihe ọtịta dị n'ala Igbo. Ọ bụrụ na anyị na-akọpụta nri na-ewepụtakwa ụmụ anụ anyị na-ata ata o mee ka ụmụaka anyị nweta ọrụ ma mee ka ihe a na-eme dị ka ndị mmadụ wepụ anya na-etinye aka na nke onye ọzọ ma ọ bụ na mpụ na arụrụ ana.
ihe oyibo na-akpọ ranching ma nke a na-asị ya ruga ọhịa ka a na-akpọ ranching. Ewu ya anọ n'ogbele. Ị na-anya n'ahịhịa ndị a hụ na anyị ji aka anyị wee dọọ anya. Anyị ejero Brazil wee mee import. Ọ dị n'ala be anyị. Ị na-anya ịfụ ahịhịa ndị a anyị ji aka anyị wee dọcha anya. Ị na-anya ịfụ etu o si dịrị gbada. Ha na-epunite ejiri aka ha na-ata. Ha ga-ekwukwu ya pụrụte etu a. Anyị ka na-egbunye ha nri. Ịba n'ụlọ ha ya afọ anyị ka na-egbunye ha nri. Anyị gbunye ha nri n'ụtụtụ, agbunye ha na mgbede tupu anyị emechie ọrụ ka o nwee ihe ha ji wee na-anọdụ. Ewu efu bụ agbụrụ ewu. Ọ na-amụ ebe anyị si zotie, ọ na-amụ ịbụọ, ịtọ, ịnọ. Ewu na-amụ ugboro n'afọ. Ugboro na-abụ. Ugboro na-abụ n'afọ. Ezigbo ewu, agbụrụ ewu na-amụ ugboro na-abụ n'afọ. Ọ ya ka anyị ga-ene anya ndị na-amụ ịbụọ, ịtọ ka anyị wee mụba anya maka ebe a kịta okirikiri ya niile wụ ebe mbụ ha na-ebonyite. Anyị ka ya werekwa gbada n'ala mmiri. Ya pụtara na ọ bụ na ha tacha ahịhịa dị ebe a, anyị emepere ha ebe a, ha gafega n'azụ gatabakwa ahịhịa ebe ahụ. Ebe a nụnwa ahịhịa arụchigharị. Anyị ka jidere ebe a bụ nọ ka anyị ka na-enweta, anyị ka na-ezote agbụrụ ewu. Ha ririe na ahịhịa anaghị ezuru ha, anyị agbachibu ya azụ ogige ruo na mmiri, ha gafezi ebe ahụ na-ata ebe a nwa anọrụpuchigharị. Ịma na ewu na mmiri anaghị adị na mma. Onye ka anyị ji wee lụpụta ụlọ ebe ha na-awụ mmiri tụọ pam na nkịta ha agbakpụta ebe a. Ị na-anya ebe a bụ anyị lụọ ọrụ ha nri oyibo. Anyị lụcha ebe a ka anyị na-awụnye ha na-ata. Ya nwere nri oyibo a na-arụ ha iche ha na-eri.